ekenekwe m n'unu Igbo mụlụmụ asị m ya dịla oke eke mma dịla oke afọ na taata abụgokwala ụbọchị ọfụ wee na-asị na nke onye ọbụla na-emebi ihe ọma ọ ga-adịkwala ya na mma ọ ga-agazikwali ya onye unu na-anụ onu ya bụ ọzọ Chimereze Chianyanweze n'Ogbo Ọka ekene m unu enwe obele ihe m sị ka anyị weta taata ka anyị kụzitu maka na ọkwanụ nke onye ma ọkọọla ibi ya bụ ya bụ n'ụwa na-aga ọ na-amada amachara mana ebe m madebele ụzọ n'ogogo nke m nọ n'ukwu mmụọ bụ ukwu mmụọ Chianyanweze aga m eme ka unu mmalụ maka na enwere ajụjụ bụ ọtụtụ ajụjụ na-abịa ebe a ma ndị dibịa dịka m onwe m si wee bụrụ dibịa kama na a na-akwu okwu asị gị na chairman abụrụ chances na emelụ m chairman ndị dibịa na mpaghara ebe nke m nọ ebe Ogbo Ọka dị na Kano East nke Enugu steeti wee sị na ọ ga-akakwanụ mma ka m tinye ọnụ n'okwu ihe na-emegisi kịta ihe nwe na-emegisi bụ kedu ikike mmadụ nwere dịka dibịa ịwa anụ mmadụ ọ na-awa anụ n'eziokwu nke a na-ekwu okwu ya mmadụ ọ na-efu n'ikuku ya anọkọta asị gị na mmadụ furu n'ikuku asị m na m ga-atinye obele otu uche nke m taata na ọ bụgodo na mmadụ nọrụ n'oche a iri arọ n'one ọ bụghị ya ga-eme na ị ga-amacha ụzọ mmụọ niile mana nke ị matara bụ nke ekpughe elu gị ọ ya bụ nke ị ga-eji welu na-agwa mmadụ ọ bụla eziokwu nke ịma eziokwu ahụ bụ na mmadụ na-efu n'ikuku eziokwu ahụ bụ na mmadụ na-eyi anụ mmadụ na-awa anụ wee bụrụ ya ụmụnne m mmadụ na-efu n'ikuku mmadụ na-eyi anụ na-awa anụ dị iche iche maka na nke a ka bịa ahụ mee na agbata obi anyị wee bụrụ na onye agụụ ji yelu awụrụ utobo wee ga na-ata ji ndị mmadụ n'ugbo ụfọdụ bụ ndị dinta agala ebe ahụ gbaa ya egbe ya bụ egbe abahụ oge ụfọdụ ịnụ na ọ na-abụkwala agba ya n'anwa okwupụta mmụ ya ziko gị enwe ike onye ofeke gbazie ya ịfụ na ịgbatakwala nwa ahụ egbe ị na-arụzie ebe nke gị ọ bụrụ na nwa nke gị nwụrụ ihe a niile bụ omimi dị n'ime omimi bụ ihe okike debelụ mana anyị nwere onwe nke anyị bụ ihe nọ n'ime ya bụ onye ga na-akpọ dibịa ọgọdọ na ọ bụ dibịa anya nzu ihe ọbụla ọ sọrọ gị kpọọ anyị dibịa bụ dibịa kama na ihe dịzi iche bụ na nọ nke ị na-alụ ka ị ma anyị ya ọfụma ọ bụla dibịa niile na-enyenwu mmadụ anụ nshi bụ iyile awolo mmadụ na-eyile akwa dịka udene pụọ gachọta ihe furu efu ndụ ma gachọta ihe ụfọdụ dị ezigbo mkpa bụ ndị nke e nyere ụdị onyinye anwa na ụdị onyinye amala anwa enwere ihe na-esie ike bụ mgbọrọgwụ dibịa bụ dibịa na wụọ ihe ọbụla were pụọ gaa n'ime oke ọhịa gaa chọta osisi anwa mana ebe ọ dị ọ pụtazie yile awolo nke o ji wee bụrụ mmadụ wolu ọgwụ wolu mma wee baba n'ime ọhịa anwa o jigola awolo wee gaa chọta ana m ga-akọwara unu ka o si alụ ọrụ unu furu udene na ala Igbo niile bụ ofu anụ anyị na-asọpụrụ n'ọra enweghị obodo na-eri ya n'ala Igbo bụ ndị na-asọ nsọ ala kedu ka udene ji akpa nri ofu ihe anyị na-akọwa taata bụ ka udene si akpa nri udene na n'onye osisi o mechie anya ọ dịka ọ na-alara ụla mmụọ ya ekunye gaa n'elu enwere ike ọ bụrụ nwa onye ọchọsị gị na ụmụ vulu na pasentaji enwe ike isi gị na 360 degree viewpoint n'elu ụfọdụ kpọrọ ya soul travel ụfọdụ na-akpọ ya astral projection ụfọdụ na-akpọ ya body double whatever name o nwere ọtụtụ terminology eji identify that phenomenon mana dịka o si welu dị ọ ga-aga above itself to a very considerable degree even sometimes reaching to the cloud mana ọ ga-anọ ebe anwa full the tiniest thing tọgbọ n'ala ọ ga-anọ ebe ahụ wee negerie anya na ngwulu ebe ahụ niile ọ nọ to about that 360 degree viewpoint
ihe ọ na-achọ bụ gịnị? Anụ nwụrụ anwụ, ihe nwụrụ anwụ, nni ya ga-eri. Enweghịla ebe nke ọ fụrụ ozu dị ọlụ, ndụmanụ ozu atụrụ, ndụmanụ ozu ewu, ndụmanụ oke, efu ya ochieta azụ na arụ ya anwa. Ngwa ngwa ọ na-echieta azụ, obuzi elu anụ arụ ya wee gaba straight to that place ahụ ọ fụrụ ya. Ọ da agba njụ maka gịnị? O bugolo ụzọ wee jishoo ya na mmụọ, o bugolo ụzọ were fụ ya na mmụọ. Ọ gaa ebe ahụ ozugbo garie nne anwa dị ebe ahụ bụ ihe ahụ ọ fụrụ. Otu a ka o si welu dị. Dibịa na-anaghị apụ na arụ ya, o tolubeghị ihe eji dibịa eme. Dibịa bụ na iwu bụ na enwere oge ihe ụfọdụ na luo. Iwu bụ na ọ bụrụ na ị naghị eyi udene, ị ga na-eyi egbe. Na ide eyi egbe, ị ga na-eyi na enwe. Na ide eyi enwe, ị ga na-eyi agụ. Na ide eyi agụ, ị ga na-eyi eke, and vice versa. Ọ ihe a mere iji wee toluo. Maka na enwere ukere ihe aja inwe ike ịchụcha kịta. Ọ bụrụ na enwere obodo na-anụ ahịa na ọnụ n'ilo, ị na-achọ ịbata n'etiti ha dịka onye omenala ka ị bịa kpaa udo. I wee fụ n'obodo a na ọ bụkwa na iwere anụ arụ nke eji wee bụrụ onye na-agala okike ozi na agbata nke gị wee gaba, na ọtụtụ ndị mmadụ ama ekwe ka ịbanye ebe ahụ ya erikwenu nne. Ịchụcha ya bụ aja, kwadosie ya bụ ọgwụ, anụ nshi gị ka ị ga-eyi wee si n'ọhịa wee kpụga ya bụ ihe. Ụfọdụ na-eyi ya dịka nkịta akpụrụ aja anwa, mana ihe ị ga-eji wee ma na ọ bụ ozi nkịta na-aga bụ na ọ ga-adị wise. Ị ga-eji wee ma na ọ bụrụ ezigbo nkịta ebe ihe a, ọ ga-akpụrụ aja anwa kpụdie ya n'ebe ọ ya bụla olu aja anwa metụ ana. Obi ndị niile obi ha dị ọkụ, ị ga-apụ ogbube nwanne ha, mebe mpụ na aghụghọ, efu onye ọbụla aja na-akpụtu mkpụrụ obi ha. Otu a ka o si welu dị. So anyị ga na-eme ya na mpaghara, mana enwere ihe anyị ga-eme. Ọ ga-abụrụ ọ bụrụ na anyị kwuo okwu a, ọ bụrụ na ọtụtụ ama aghọtasị anyị dịka o si welu kwesị. Unu ga-amagoro na ike niile nwere ebe o jikọrọ ọnụ. O jikọrọ ọnụ n'ihe anyị na-akpọ Eke, Orie, Afọ na ọ bụ Nkwọ. Maka na ụmụ ihe na-ana bụ ebe okike na welu wepụta onwe ya wee hibebe ihe ndị ọzọ niile a na-ehibe. Tutu gị nwa bụ nwa dibịa alụnwolu mmadụ, ọgwụ mmadụ nwere ike iji fuo n'anya mmadụ, n'anya anụ, na ndụ na-achụ ya ma afrozi ya. Ịma na ịghọtago iwu na usoro ikuku ji alụ ọrụ, maka na ọha nwe ga-enye gị ya bụ ihe. Oge ụfọdụ ị ga-agụ ya ka egwu, oge ụfọdụ ị ga-ekwu ya ka okwu, oge ụfọdụ ọbụla aka ka ị kwụrụ ifuo ọmabụla eziokwu. Ndị ilo ahụ chọrọ ịbịa na ndụ gị n'ihi aghara afọ gị anya ncha. Ọ na-eme ndị gboo ji ya wee maa agana, aka makwa ya luo taa. Nke ahụ ọbụla ofu n'ihu akwụkwọ nke dịka m si wee na-akọla unu, enwere ihe ọya bụrụ ị na-achọ asị gị nọ n'ime oke osimiri ka ị ya afụ ya. Ndị na-eyi azụ eyi azụ pụọ gaa ebe ahụ ga weta ya bụ ihe gbagote, tụna gị ya n'ebe aka ya elu. Ha yikwela awolo ha pụta, itinye aka ebe ahụ iwepụta ihe anwa adrọ kọmọn. Ọ ga-abụrụ ịgabegodu na a ga-ama ndị ji oxygen wee baa mmiri, a ga-ama abanye one na ọ bụ awa one ha ga-aganwu wee chọgide ya tutu ha afụ ya bụ ihe. Because enwekwenulu ngwu na ndịda n'ime osimiri, and enwere akwa ihe ụfọdụ inwe ike na-achọ. Ọ bụrụ n'ime kevu ahụ ka ya afụ ya, ọ ga-abụrụ iwere arụ mmadụ wee gaba ya ha gafenwu n'ime dịka ya bụ ebe anwa si welu dị. Beso na iyi ya welu azụ welu gaa ebe anwa, o wee bụrụ ya tutu i wee mara ụdị ihe anwa ndị mmiri ga-enyelu gị ikike ị ga-eji wee bata nwuo na mmiri na-eku ume. Ịyara anwụ arụ gị bụ nke ị hapụkwarụla aghara anwụ, ịma gacha abata yikwela awolu gị mara ihe ị galụ, mara ihe ị nụrụ. Ọ bụ ya bụ ihe anwa anyị na-ekwu. Dibịa abụcharakwa ihe a na-amụ amụ, ọkwa nataluchi. Ya ka m ji wee na-akọrọ ọtụtụ ndị mmadụ, kwụsị na ihe anụnwa unu ji wee si n'ụka wee na-echieta azụ n'ọdịnala. Kedu ihe eji wee chieta azụ n'ọdịnala? Ihe anwa unu ji n'ụka wee chieta azụ n'ọdịnala bụ mgbamgba, maka na ndị ụka sịrị gị bịa ka akụzi elu gị ka esi ekwu okwuchukwu. Akpọ ya seminary schools, akpọ ya theological schools. Eluzie ebe ahụ a na-akụzilu gị logic, akụzilu gị ka ị ga-esi wee na-asụ asụsụ mmụọ nke ha na-akpọ speaking in tongue.
mana mmụọ ya na-asụ asụsụ oyi enubeghị onu ya efubeghị ya mana ị na-agwazi mmadụ okwu isi ya na Chukwu sịlụ gị nwaanyị enubeghị onu Chukwu sinsi ibe bụrụ mmadụ. O taa bụ mgbamgba ndị ụka ji wee naa onwe ha n'iyi na-achọkwa ịbịa n'ọdịnala maka ọtụtụ bụ ndị ga-nọ ebe a wee fụ n'ụzọ agarọ jizi ike were gbabata n'ọdịnala chekwe na ọ bụ otu ahụ o si wee dị n'ụka ka o si wee dị n'ọdịnala wee sị gị na ọ bụrụkwa ofu na ezigbo ntụziaka m bụ jikwelu nwayọọ n'ọdịnala na-egbukwe mmadụ maka na enwe obere aja enwe ike si gị chụọ ọbụla aja na-akpọnye mmụọ n'uju ya ọ pụtazie efu na ibu ofeke na ịmaghọkwa ụzọ ya ịmaghọdo aka nne gị na aka ekpe gị o nwee ike ọkụtụ gị obere ihe iwe ya maa na mmụọ na-eke mmadụ ọkpọ tutu isi na ya bụ ihe ahụ enyelu gị emelu gị wee pụta enwe ike njinji ejigo iji ikwe n'ike wee maba ọdịnala dịkwa ogbu ma kwụkwalụ nwa n'azụ ada amachakwa ya amacha mana anyị nwebụ ndị nke nọ n'ogogo anyị nọ taa ga na-apụta site n'oge wee luo n'oge iji wee gbazile anyị onu ihe anyị fụrụ ebe a abụọkwa onye na-ele akwa n'ime ahịa nke isi ka iwepụ ofu ihe debie n'ebe a oge masịrị gị mba maka ụta anyị ji wee fụ ya n'ofu n'ofu mmụọ ikuku ga-enye gị onyinye nke ya ọ ga-eji wee buo ịchụba aja ikuku a na-asị gị na imere ozu n'aka ndụ mana enwere ọgwụ ịnụrụ ịfụọ ya osigodi na ikuku pụọ isedu n'ime ikuku anabatagodi ya o wee were ya from ikuku maka na ọrụ ya bụ ihe anwa nye ya ise dị n'anyanwụ na agbara bụ ndị enu esikwa ebe anwa bụ aja ana ewekweli ya nyekwe ndị ise dị n'aja ana ewekweli ya nyekwe ndị ise dị na mmiri mere ọ na-abụla ego chọọ ọfụ ise ihe ị na-akpọkwa okwu bụ ise dị n'aja ana n'onu mụ ma kwelu na ihe amụ kwuru na ihe amụ mere ya adị ile ise dị na mmiri kwete na ọ ga-adị ile nke nọ n'ikuku nke nọ n'elu bụ igwe bụ nke onye na-achị isi n'ebe ahụ bụ anyanwụ na agbara o wee bụrụ ya ụmụnne m mana ọ ka anyị na-aga anyị ga na-eme ka unu na-amata ise anwa kedu ka hara kedu ihe ha bụ kedu ihe bụ the corresponding iotas mere ọ na-abụla ịpụta ịfụ na mmadụ were ọjị wee na-agụkwu mmụọ ikuku agụkwu anyanwụ na agbara agụkwu aja ana agụkwu ndu mmiri kedu ihe ha niile nwere n'ime mkpụrụ ọjị ihe a niile ka anyị ga na-emetụsi aka